Sorry, Your Majesty. Let's go in a play mode. No man is not saying. So you know, and Makawa, yes, Nandi Bobomu Chuku, Naye Bakalaba Israel, Na Ibomini in Hebrew language, Hebrew. So no could be a Igbo. When I say Bob Naye Bomu Chuku, I got your iru Chineke ama na ibe anyị ga-eme ga-abụ gbadoro okwu n'eziokwu na anyị ga-emekọta ibe anyị welu Chineke wee bulu ụzọ ọ bụ na anyị ejiri Chineke bulu ụzọ mekọta onwe anyị rapụ igwe ego n'anya ọ bụrụ na ego dị mkpa n'eziokwu ma ego emene ka anyị rapụ eziokwu ga-eme ka Igbo dị nnegwu Chineke kelewa ọkwewọta Igbo chikọ ọnụ wee so ibe dịwa n'uche ọ bụ na Igbo achikọ ọnụ o nwere ibe ga-adị kaba ọ ịhụnanya dị iche ahụ n'ego kpatara na ndị na-eluro ka Igbo na-achị Igbo wee na-asị Igbo jikọ ọnụ ọ bụ na be jikọ ọnụ na o nwere ebe a ga-amalụ eluigwe ga-abụ ebe a ga-azọdo okwu wee luo ebe ọbụla ba chọrọ ịdị a stepping stone to them. Ma ọ bụ na ba ayasasịa na-achọ sọsọ nke onye dị ọ mgbasa mere abụọ and ọ mgbasa na-emezi Igbo Peter ọ bụ na Igbo arapụcha ibe a niile Igbo bụ enyi ka ọ bụ ọnụmọdụ chọrọ ideba Your Majesty, biko chetakwala ndị Igbo onye bụ ọzọ onye mbụ bụ Igwe His Royal Highness Igwe Christopher Chibok Ndibe Chinegundo n'Umolum. Unu anụghị ndị Igbo ọ ndị eze na melụ ka anyị na-afa nọ taa bụ Sunday 17 October 2021 anyị nọ n'obi nna anyị bụ the late Chief Frank Anapụtali Obigwe Owele Mwelu taa bụ mkpụrụ ụbọchị anọ anyị ji nọdụ ọnọdụ iji wee melie jee nke ọma maka na ọ kasịrị wee zee wee na ezumike nka n'obi Chineke ya ka ndị nze na ọzọ na igwe na eze dị iche n'iche na ndị ọbụla bụ ndị echiche ọma gbakọtara na bịa taa wee na-enye kwanyere ugwu nke ikpeazụzụ ọnya ka ndị eze dị iche n'iche ji wa nọrọ ebe a taa anyị wee were ohere a anyị na-awa na-atụkọta uche banyere ana Igbo banyere ndị Igbo ka anyị ga-eji wee gaa n'iru unu anụgo ife His Majesty na-ekwu dịka ndụmọdụ ụdị anyị ga-eji wa eme ọwa dịla anyị mma site n'ọnọdụ anyị nọ n'ala Igbo taa Your Majesty biko kedu ife ị ga-agba ndị Igbo dịka ka anyị ji ekwu ka anyị site n'ime ka wa cheta onye Igbo sebe ma gwa onye na-akwa ozu ka ndị Igbo site na onye na-akwa ozu na nke ịba na ndụmọdụ ịma na ọnọdụ ndị ebe anyị nọ kịta ọnọdụ ndị ebe anyị nọ kịta anyị anọsịrị ọfụma mana a ga-afụ ka emie ka e ga-eji wee mie Peter Obi jụrụ anyị Peter Obi oge ọ na-achị Anambra ọ sịrị anyị are we cost or are we the cost? Igwe amasị ka mbụ sa na we are the cost. Kizi na ya pụrụ onwe anyị n'anya ka anyị chege hụ obere Igwe ọmasị ka biko kọwalụ ndị Igbo ka ba mara onye na-ekwu bụ His Royal Majesty Igwe Dr. Benjamin Obube Okeji eze dị ọra mma na ọwasị n'ahịa Amelụm na Anambra Steeti bụrụ onye isi oche ndị eze n'ahịa Amelụm bụrụ Deputy Chairman na ndị eze na Anambra North Traditional Rulers Council na Anambra North Zone Anambra North Zone that comprises several local government areas. Gị na igwe anyị nọ unu na igwe anyị nọ Igwe Mweri bụ chairman and deputy. Onye ahụ the immediate past secretary Anambra North Igwe ndị Umumbo ọkwa lawyer ka ọ bụ si na ya ekpegolo onye anyị bịa bịa ekpere ọ dị ka ihe Igwe Umumbo okwu nwa na-akpa nne onye nne na nna ya kwara abụrụ ezigbo nwa
ọ yakwasa nna gị ma na inwego more responsibilities n'ezinụlọ ibugolu nna ụmụnne gị niile na-eneziri anya etu na arụsị enezi ụlọ anya onye ka eji ekwu na atụka nka ọmụba nwe ya la oyibe anyị na-agwa Hillary na-agwa papia abịa na ndị Igbo dịka nsi agwa ya sị gị na Peter Obi jụrụ anyị ajụjụ oge ọ na-achị Anambra si anyị are we caused or are we the cause? Wee gwe ya sị na we are the cause. We are not caused by anybody. We are the cause of our problems. Ihe ndị Igbo na-ekwu atụ n'ilu akpakọ ayịkọ mere agwọ dị 50 bata ebe akịta onye ọbụla walọ ofu bata ebe akịta akụgbo ya ọzọ bịa akụgbo ya agwa m ndị Igbo fa mala onwe fa Chineke were anya na the highest commandment of God is love. Love abụrụla mmadụ na love ịhụ nwanne gị na ịkpa nwanne gị abụrụ mkpa nke gị ya ka ji wee like ya ibe ndị apụga na-ekwu ebe mana m abụrụ politician ọ sị gị be your brother's keeper. Let your brother's problem be your problem. Nke m ka a na-azụ n'abịa anya na-eme anyị aja afọ Ajelo National Summit on Traditional Rulers in Nigeria in Abuja. I happen to be one of them. One of our guest lecturers was from Oka and the senior lecturer at the Abuja State University. He told us that he was a guest lecturer, that Nigeria has no problem and Nigeria is a giant of Africa. Our attitude towards everything I know. I just got on the water, but I am a tapaku. Oh, you will wait. Even now, you will wait. You've done a Nigerian mind of that. I've done a mathematics. The highest mathematician, the body, now Nigerian in the body. Oh, yeah, number. When you were independence in Nigeria, when you lawyer number, when you Jimoti, where we are Queen Elizabeth, number. When you discover a computer on a camera, when you lawyer number, the space Senate president in Nigeria, when you lawyer number, for his operation. I go to Olivia, grieve you, Egypt, or no, Macra Lono. Mexico and ask who you go. You don't know where was a man to come or go. Oh, yeah, yeah, you don't know your ballad and what you were learning. Kino de, what you got to you? I am not one katana buying your blue so. When the knock on the go even in him. Now, no, I need more wine. Get up even knocking them. Maybe you was if you had a man knocking me begging. Not even so now, oh, would the Munono was I get that number. I saw my number. Only I don't know if it's Noka. If you have not been Napoleon, my buffalo on December 3rd. December 3rd. No one, I get it to December 3rd. I get it to 2021. All roads, Thomas. I get it to and to Pumbosia, I got Jacobiana Palace. I get I said, "People have one job on one day, and I am working my wife. Here to put your loon on a man at Chineke. Number 6 Connect Cave. How mother cooking? Where trying a catechism, the name of mother. Must not mother boy to kill, Meluchi, Maron, and blood, a kilo year to. Okay, tell them mother up and I got enough of them working at them. And I say, Masters, never better than even Keri konya asosi ageji we nalo. Ofenya ketu alaro la we lofu. Musingu ya. We ke nwanyi we chosa anya mma. Ifuge. Oge nwoke fulu nwanyi omo am. Ya na ogwa na we je kwena dasa. Owelu mgbe ya ga-agwa ha. Nwanyi we chepụta nwoke ala meyerie. Mgbe dike dị zo ogwe meyerie. Na woje meyerie asị ya mene. Onye mere oge Jizọs na-achọzi Adam, ọ bụ na Adam amagoro ya bụ ụtọ.
Adam olebino na-emeghe gị iwu gị dị nsọ. Your Majesty, katikisi gị adịkwara iche na nke edel na Baịbụl. Nke m si n'okpuru osisi ka taa gị wasịrị ebe ọzọ. Ndị Igbo na-ege ntị afụgo na mụ na ndị eze ndị agha merụbụ nọ n'ebe a na-atụgharị uche maka obodo anyị bụ Igbo ma ọdịmma ndị Igbo niile. Ife na-abụ ka isiokwu na-abụ ka ewepụtagoro ofu bụ nọọ ka anyị fụ onwe anyị n'anya. Nya bụ ofu ọzọ bụ ife gbasara asụsụ anyị maka na asụsụ na-ejikọta obodo. Ma asụsụ abụ ofu ife anyị ga-esi na ya wee bido. Gọvanọ gwara anyị na Wednesday niile na a ga na-asụ Igbo n'ọfịs. Ife o kwuru Wednesday niile a na-asụ Igbo n'ọfịs ọmaka n'ọfịs n'ụlọ nzukọ gọọmenti niile. Ụbọchị Wednesday niile ya ụlọ ụbọchị nke ịtọ na izu ụka ndị oyibo Igbo ka a na-asụ. Ọ nwere ife ndị oyibo na-akpọ trend na-afụ n'ala Igbo kịta and ọ na-egosi n'ebe anyị nọ. Ọ nwere mgbe ọzọ mgbe mbụ ọ bụ na ndị dịka ndị eze na ndị ọchịchị omenala na-abụsị ndị ka m gasị ndị na-agụrụ akwụkwọ ka m were ya n'ụdị a mefụrụ na ife agbanwewo kịta ịbụ ndị eze a mụ na fa nọ ebe a taa na efu na ndị a bụsị ndị chizuru echizu n'Igbo chizukwa echizu na oyibo. Eze ọzọ anyị na ya nọ ebe a bụ eze bụkwala lọya eze ụmụbo ka ọ tụnyela anyị ọnụ n'ibe anyị na-ekwu. Your Majesty, anyị abịa n'obi gị biko ịnụrụ ife anyị na-akọ banyere ndị be anyị ndị Igbo ibido gwa ị ga-aka kọwa karịa mmụnwa onye Igbo na obodo isi then ke inwechi efe ị ga-agba ndị Igbo banyere ọnọdụ anyị nọ taa ka oge ji ụwa adịla anyị mma ka anyị n'ọnụ gị biko. Thank you very much. Thank you. His Royal Highness Igwe Simeon Ikechukwu Chidubem abụọ one of Umugbo. Abụ m igwe ndị Umugbo dị na Ahịa Mmeleme Local Government Area of Anambra State. Asị m kwuo ndị Igbo na-emekwanụ ka ike fara maka ife ọ dị wee dị ka ndị Igbo afụrụ onwe n'anya bụ na a na-afụ anyị iloso nnukwu, a na-afụ ndị Igbo ilo nnukwu bụ ndị anyị na-afa gbara agbata oge ndị be anyị ndị Yoruba na ndị Hausa. No, these three nations, the Yoruba nation, the Hausa nation, and the Igbo nation. A ga-ọ bụ na ndị Igbo nwere ka Chukwu si wee kefa, nwere ka Chukwu wee ke ndị Igbo, and mmadụ adarapụkwa n'ife otu Chukwu si wee kie. Ome na ndị ọzọ, ndị Hausa na ndị Yoruba na-afụ anyị ilo. Ọ bụ na ndị Igbo na-agba ezigbo mbọ, ma onye na-agba mbọ, onye ada agba mbọ ka ya ada afụ a n'anya. Ọ dịzie ka ọ bụ na ịfụnanya ndị obodo na neshọn a na-aba afụrụ anyị na anya na onwe anyị afụkwuru onwe anyị n'anya, anyị fụrụ onwe anyị n'anya. Ibechi ike ịma na Igbo fụrụ onwe ha n'anya. O mekịta wee bụ na omenala efu ka ndị Igbo na-agwa gị na ha fụrụ onwe ha n'anya, agosi na ha bụ ndị Igbo. Nọ na ịgba mbọ anyị na-agba na-eme na onye ọbụla zuru onwe ya, onye na-ayọ ibi nri, onye ọbụla dị well to do, ọ na-agawala ebe ọ na-aga, ọ
agawala ebe ọ na-aga isi ahụ na-eme gị n'ọtụ ike ibi na-emekwu ịnya isi a na-anya isi ọ na-eme na ndị Igbo na-aga n'ihu ọ na-anya isi onye bịa ọ nọrọ dinelu na-alarụ ụla na-eche ka nwa ibi enyi ya eli oyeri so ma a na-akpụ ụdị mba ahụ asị na anyị bụrụ nwaanyị n'anya ọ bụ ife nwaanyị na-abụ ka anyị alachara mmadụ alachara mmadụ ibe ike o wee bụ na afọ dị n'anya mba a na-agbapụ mbọ ka ndị Igbo na-agba anyị bụrụ nwaanyị n'anya I am telling you enwere place nnọ oge particular place nnọ gosi na ndị Igbo bụrụ onwe ha n'anya isi ụmụaka mmadụ ịtọ na ndị Igbo nwee ebe ha nọ na o nwere problem ha nwere problem nke ọ bụ na asọ ọrụ ya nta na nke echi onye na nsi ebe ahụ ọ nọ wee na ma ọ na ọ ma nweta nwa ive ahụ again na onwe ya again o tekere miniti akpọrọ ndị Igbo kpọọ ọfa na-agba ọ mụnwa ji aka m kpọọ ndị Igbo na ebe anyị na-abụrụ obodo anyị ọ ifele ka ọ dị na onye ụmụaka Igbo a ga-ana chi ebe a nawa bịkọs na ego unu ekwu okwu nwere ego before you know it erezigolo for ego 300,000 naira onye ka 300,000 onye ka 300,000 eke iji na ndị abụrụ onwe n'anya n'ebe a na was around ebe 7 o'clock in the night ka ndị mmadụ na-eme tuition ereze mmadụ ịtọ ereze 900,000 ọfụrụ ndị gwa wee ga-eme ihe kwechara eme ka awa ya ebe a ha na wee na eke ya asịsị na ndị abụrụ onwe n'anya onwe ndị menwughị ebe ahụ obodo ndị ọzọ bechara ebe a ndị Igbo na ebe ahụ o nwere ndị na-alụ na ndị Igbo ndị nwere problem a na-enwero esoro m na skuulu ọtụtụ na-asị na ndị Igbo afọ ọ mbọ ka anyị na-agba anya onye na-agba mbọ imespet ibe niile ka ndị gị na ba na-adọ ụdọ ife na-akụrụ ya aka abịa eme diskọt tinye n'ebe ndị Igbo nọ n'anya fụrụ nwaanyị na ha fụrụ nwaanyị ka omenye anyị fụrụ nwaanyị n'anya maka ibe na-agba ome enyi ifo anụ nwa nke a na-akpọ ndị ya na-agba osisi sit at home onye ọbụla nọchalụ n'ụlọ nwee na-anụpụ isi sit at home ntakịrị a na-eme ihe onwe ya na-akpala elu gị na ọkpalụ o wee na-eme ife ọ na-eme ebe ka a na-akpa ma osisi sit at home onye ọbụla nọchalụ nna bie na-ezu ike gosi na ife ọ na-eme na nwere ka esi wee ndị ọ na-eme dị mma mma ọ dị bụ na ọ na-ekwu si ka eme okeke ka emere ọkasị ka ndị Igbo ketakwana oke na Naịjirịa ọnya ka ọ na-ekwu ọ dịkwanya ka a na-aba ndị Igbo gee ntị n'ọnya ka ọ na-ekwu wee mee ọsọ anọla anọlụ so nke anya laikọrọ bụ nke a na-emebizi ife a na-emebizi na-egbuzi ndị mmadụ ndị anyị na-anụlụ ọgụ igbu ọfa ọnya bụ na ị na-anụlụ fọ ndị anyị ijikọ aka ahụ na-eme ma na-achịghị ọchị onye ka anyị na-ayọfa ha bụ ụmụazị nafa nwa ike ghọta ife a na-eme ọ bụrụ ọgụ ụfọdụ otu ore gbuo ka a ji achụ ife ọbụla achọrọ ịchụ elu ndị Igbo maala ife nwere ife ele akpagburu na ife eji nnọọ nwayọ wee na-akpa ha na-akpakọta ya eje na pati ya ndị nwere ndị mmadụ ife na Igbo ya eme akpọ ọfa ofufe anụ unu okwu akpọ ndị Igwe kpọ ofe ofufe anụ a ndị gọvanọ kpọ ofe ofufe anụ a ndị nọ n'isi na gọọmenti kpọ ofe ofufe anụ a bụrụ the federal gọọmenti kpọ ofe ofufe anụ a na-akpa akpa na tebụl mmanya udo ga-adị ọ bụrụ tigboro nwoke iwu wee nweta ife achụ ndị Igbo bụrụ onwe ha n'anya I'm trying to say that ndị Igbo bụrụ onwe ha n'anya anyị bụrụ anyị n'anya na-ayọkwa ndị Igbo ka ejikọkwu aka ọnụ ebe ahụ na-agwa ha na ha bụrụ onwe ha n'anya ha na-emepụta ife egosi na ha bụrụ onwe ha n'anya ịkọtakịta nsọ wee kọlụ gị nke ha mere ebe nnọ ndị vọ a na-eme ụdị ile agha ga-egosi na ha bụrụ onwe ha n'anya ndị anaghị na ha bụrụ onwe ha n'anya ka ha mara na anyị mere gịnị na anyị bụrụ onwe anyị n'anya ọ na-abụ ndụmọdụ ihe ọbụla a na-eme ejikọ ọnụ ọnwụ ibe a na-azọ na Naịjirịa ewepụta ndị kara aka ndị mmadụ ya emepụta ama na ndị apụtara ịzụ ọrụ ọ bụrụ ndị mkpa ya ama na nwere ihe eme ka mmadụ chakwe n'ofu onye a ga-ama na ndị nke a bụ ndị bịara ka ọ bụ ọlụlụ malụ ndị pụtara ndị na-efe obodo ndị anwa ụlọ mgbe ka afọ ofu onye ama mbụ n'obodo a niile ndị Igbo niile azụ ewu otu fasi wee dị
ekwedola ofu onye ọ dị pọsịbụl mana a ga-ama na onye na nnukwu mmanwụ apụtago eso onye ahụ just like Anambra State right now onye gọvanọ kwesịrị ịbụ gọvanọ n'ife ncha niile mana nwere onye ka ibi Anambra na-achọ the best ka a ga-akpọ nwefa the light of the nation. Watch away with the mother, what the nna nne onye nwe mmadụ onye ọbụla bụ onye Anambra State ma n'ime ndị a na-azụ election onye ga-eme welutinye onye ga-eme iwe mind ga-agwa gị na iti atụọla onye akwara Anambra ga-adị mma n'ime ndị a na-azụ ọrụ onye si na amara apụghị mana onye amara n'ime mmadụ niile a na-azụ ọrụ na Anambra State dị so onye ọbụla bụ onye Anambra oluchie kweli ọ bụ mmadụ na ife Anambra chọrọ onye ga-eme tinye na dapụ omenwe Anambra nọdụkwa n'elu ebe Anambra nọ atlat of the nation eziri anyị na-ayọ anyị bụ ndị igwe na-ayọ ndị mmadụ na-ama nke bụ eziokwu na-ama nke bụ n'eluigwe onye ama enya aghọtago anyị na-ayọ Your Majesty, okwu gị atọka okwu gị ife anyị ji wee na-ekwu dịka m kwuru na mbido na mgbe anyị na-ele anya ọ bụrụ ndị lọya na ndị dọkịta icheki ya na ndị Igbo icheki ya eze ndị Aguleri Idigo distinguished medical doctor you see so many lawyers na traditional lawyers today in Anambra State even if dị iche adịghị onye nnọọ confidence na ebe anyị na-eje dịka ndị Igbo onye nnọọ confidence na-acha ibu nnukwu mmadụ ka ọ bụ agbọghị is a renowned educationist. Ọ bụ ezigbo akwụkwọ onye director haya as a director na share of NNPC I don't know mana ọ gbakọta ụlọ onye egwu ezigbo akwụkwọ Igwe Achebe ọjọọ fọnịcha ọ na-acha ya ọfụma biko iji wee chetara ndị Igbo ọzọ biko chetakwara anyị afa gị na ebe ị na-achịkwa ọzọ His Royalness Igwe SI Chidubem Igwe ndị ụmụ Igbo abụọ one of ụmụ Igbo Daalụ Your Majesty dịka anyị bụ Center for Research in Igbo History and Culture anyị abịa n'ụlọ anyị ga-abịakwa abịa ma ọ bụ ebe ncheta egwu dịka gị na-ekwu n'ezie na ndị Igbo kwa na onwefe n'anya nọ dịka ndị a na-akpagbu na nsogbu niile ọ dịsị aka anyị amarọ and ndị nwa kwuru ife mere n'ebe nne ya ndị Igbo ba onwefe gburugburu mee ife a ọ nwa ga-eje ụmụlọkpa mfa na-akọ n'onwere mgbe ọkụ gbara ofu obodo n'ime ụmụlọkpa ndị arapụrụfa ndị ọzọ keme togeda n'anya ilibe nyefe anụ ọzọ anụ obodo a na-akpagide ọkụ chụpụ ndị a ime ekwetezi ọ ife dịka ndị fụrụ onwebe n'anya ka ọ bụ n'ịfụnanya dụrụ ọgadị n'ebe anyị nọ ife a mụ na onwe ndị ụmụ ojii mụ na ba kpatụrụ ọ na-akọ na ịbata n'ụmụ ojii ibe niile dị iche n'iche emesịa na ụmụnwa ji aka ma na-eme ụdị akaba ji eduru onwebe na a sị na ife batala iyeri na ọ na-dị iche n'iche bụ mfanwa jie n'afịa Lagos na ọbanwa ji ejisie ya ike orogbu ịfụnanya onye ga-bụ ezi oduru nwanne ya onye eduru nwanne ya onye akara echere gọọmenti ndị Igbo onye agha na nwanne ya daalụ ndị Igwe daalụ thank you ọ na-achọ ihe ga-eme ị na-adị mma ụmụnne ya tupu ya egozi gị ije gị na mgbata gị niile ibe ihe eri amakọnata ya ụmụ gị niile ya akacha ya o nwere onye ga-abụ nkọcha nyele gị Amen. Thank you, sir. God bless you. Come,